anyị maka anyị na-eji anọ ebe a kwa ụbọchị Tọzdee niile wee jiri asụsụ Igbo wee na-agbasa ozi ọkwa asụsụ Igbo a na-akwụghị mmiri. Onye amara na anyị bụara n'ọnọdụ ugbu a nọ na-abụzi ọkwa elekere anyị anọ kpọmkwem anyị abatazie n'oge ahụ anyị ji eme nzukọ n'ụlọ ọrụ kara aka ya bụ na Solid FM. Akara eji enweta ya bụ 100.9 maka ndị na-ege anyị maọbụ na-ekiri anyị na mba ụwa niile. Ana m asị na ọ ga-adịrịrị niile mma. Ọ bụrụ na ị nọ n'ala Igbo wee na-ege anyị, asị m ka ọ dịrị gị na mma. Abụ m Chizzy anyị ga-agbapịa ọsọ ozigbo maka dịka o si dị ugbu a, oge niile ka anyị na-etinye mkpu wee na-ayọ na-asị ka ụmụ Igbo buru akwụ ha nata ụlọ, maka na ọ na-agba akwụ nata ụlọ amara onye nwe ya. Mana dịka o si dị maka ụfọdụ ụmụnne anyị na ndị omekome na ndị alụ ndị isi agba okwu ji emezi ugbu a gbasara okwu anị, mere na mụ na gị Obiora ga na-atinye ya ọnụ n'ụbọchị nke taa. Gịnị ga-eme na gị bụ nwafọ Igbo ma ihe dị n'anị ga-abụ ịnọrọ ị na-ele ana nleghachi maọbụ ifo ebe nwa ọgbọ gị maọbụ mmadụ tachara afụ jezu ana, onye ahụ achọzi ije mee ihe o kwesịrị ime na ya, iburu ndị akpa obi gịwa na akpa obi n'ebe na anaghị ata anụ gị ata, ije na-enye onye ji eziokwu tara afụzụ a na nsogbu. Ụfọdụ lesịa ha lekpo ana, ụfọdụ bụ ndị dịka o si dị hafụgide a na ndị mmadụ nọgide ọ gaghị abụ ha wee ha wana na ana mmadụ je lee ya. Ụfọdụ bụ ndị akwụcha ụgwọ ala dịka esi eme ya n'ala Igbo sie ma nri anị. Ụfọdụ etie nwanne na ana ndị mmadụ wee nakwara onye aha na ya maọbụ mebe ebe onye zụrụ ana nsogbu. Ihe anyị ji ekwu ihe a bụ na o nwee ike ọ na-adị na mba ọzọ, inwe ike ọ bụrụ na mba ọzọ kwunu ji emụtasị ụmụ ihe a, ọ bụ nkwụ dịbe ha nri ha ka ọ ga-eyelfa. Gee ntị, n'ala Igbo ijehie ije ana ọnwụ ya ha na-anwụ ọnwụ ike. Ndị niile na-eme ya, ụfọdụ ga na-eme obere ego anyị ga-ebute n'oge a na-emetụ ụka ga jejuo ese ijenube ije ala. Onye jenubere ije ana jee ya n'ụzọ na-ezighị ezi na anali, maka na aja ana ka ị na-azụ ụkwụ. Ọkachasị onye ahụ i mere ihe bụ onye aka ya dị ọcha, ọ mara ihe gbasara ana wee bee alịlị bekwa ana ịtọ ya bụ na isiokwu anyị n'ụbọchị nke taa bụ ndị na-eje ebute nsogbu na ana, ndị ji anapụ ndị mmadụ ego, ndị na-eje were ana mmadụ n'ike, ndị ọ na-abụ azụcha ana ha n'ụzọ dị mma kwụcha ụgwọ mechaa mmiri sicheri ma nri ana ejeghachi wee leghachi ana ahụ sebe okwu, maka na ha ama ewe ike ọ bụrụ na ọma ndị mmadụ, owe ike ọ bụrụ na ewe ebe o kere obere ife, owe ike ọ bụrụ na o jiwa nchọnchọ edebe ahụ na ya ga-anapụ ya aha. Nwanna oge ahụ ị na-eme owe ike na-atọ gị ụtọ, onye ahịa ji eziokwu ji ọfọ ọ mara ihe ọ ga-eme ịtọ ya. Bụ ka anyị na-ayọ ụmụ Igbo nọ n'ụzọ ije ka ha were akụ ha nata ụlọ, bịa hibe ụlọ ọrụ, bịa mee ka ala anyị mepee, ka ihe nna aka were mee ka onye ji ego ya chọọ ego taa ka ọ dịrị ya mfe iweta. O mesie ihe dị n'ala si hapụrụ ya, gbebere ya ekpere ka o mee ihe dị mma n'ala aka na ala ahụ bara ya uru. Abụ m Chizzy anyị obi ọra kene ndị Igbo obi bụ ekene m unu. Ọ dị mma. Obi ọra, dịka isi ịnọrọ n'Enugwu a ịmakwana ihe gbasara ana, kedu ihe ị na-eche gbasara ana ndị mmadụ na-abụ ndị mmadụ gosiri na-elekpo ya? Ụfọdụ onye achọzi ịlụ ụlọ na ya asị ya wetaba ego nke ọzọ, weta ego oge ọ ga-atụgide ego ọkwụkarịzie ego karịrị ego o ji zụ ana. Kedu ka isi fụ ihe a n'ala Igbo? Ọ dị mma? Na mbụ ana m adọ ndị mmadụ aka na ntị
ihe gbasara ana ya maka na ana dị ka alụsị a sị na isi buke eme gịnị a na-erie onye ọbụla na-etinye aka n'ala ya akwụwa aka ọtọ na-ekwu nke bụ eziokwu na ịma na isi gị ya aka aka maka a sị na a na-ezobe isi ezobe o wee mee gịnị o wee gaa ịbụla onye ji okwu asị abanye ana asị onye nwelu aghụghọ nwee oyi ihe were aghụghọ mee gịnị wee gbuo ya ka anyị na-akwụwa aka anyị ọtọ n'ihe gbasara ana ka o wee dịrị anyị mma maka na ana na-agba isi onwe ọ ka ndị be anyị si ekwu amụrụ m maka ndị be unu ana na-agba isi onwe ya bụ anyị na-agwa ndị be anyị ihe ọ bụla ị na-eme gbasara ana mee gbaa mbọ mee gịnị kwụwa aka gị ọtọ ka o wee dịrị anyị mma ịma na Obiora ihe anyị ji ekwu ihe a bụ na ile anya ịfụ na imirikiti ndị anyị na-akpọsị ha nataba ha were ụlọ ọrụ na obodo ndị ọzọ asị ha nata ọsị ha na-anata na nke ha na-ewegoro ya si ha nata ha nata bịa zụsị ala ịbanyizi na ana ahụ bụrụ nsogbu ha na-enwe nsogbu na ana ahụ ụfọdụ elesịa na bịa sebezi ha okwu ha chọzi ime ihe ha sịba ha weta ego nke weta ego nke ọzọ ha nọgide eje mechie ebe onye ahụ na-achọ ịlụ ụlọ ọrụ ma ọ bụ lụọ ahịa ọ bụrụ na o meghe ebe a ndị akpa obi eje kwurisibe ya ma ọ bụ ebe ndị ọrụ nsogbu ebe a mere na ụfọdụ ụtọzi n'ụzọ ha ji ego ha ihe a ha chọrọ ịlụ n'ala Igbo ha nazi obodo ndị ọzọ wee na-eji ememe maka na ndị ahụ na-eji obi ọcha nabata ha ozugbo ozugbo n'agbanyeghị n'ọkwa amecha ha lụchakwa ụmụ ihe a niile akwụkwọkwa ụtụ isi ebe a kedu ị ga-ekwu gbasara ndị a na-eje eme na ụmụ Igbo anyị adịghị ewenatazi akụ ha n'ụlọ maka ka esi eje ije ala na-eje nsogbu ala biko a na-asị kene ka anyị bụ ụmụ Igbo wepụ aka ewe n'ofe tupu ọ ga-aka mmadụ maka na ihe a mere na be anyị emepere dịka be ndị ọzọ ebe obodo dịka Lagos ọkwa na ụmụ Igbo bụ ihe mepere Lagos bụrụ ebe na-ewu ewu mana ụmụ ajọ omume a na-eme ya onye ahụ gbafuo jee ebe ọzọ jee na-alụ na-eme ka na-eme imo ma indọstrị ebe a na-amepụta akụrụngwa ọ bụrụ na anyị na-enye ndị be anyị ohere kwado ha na-alụpụtala anya na be anyị mana ọ bụrụ ndị nke lụrụ alụ ifu na a na-agbakwu ha mgba achọghị m ịkpa afa maka ọ bụ ndị nke nọkwa n'Enugwu anyị a na-agbakwa mgba gbakwa ndị be anyị na-agba ha mgba ma ndị nọ n'ọchịchị na-agbakwu mgba ndị nọ n'ọchịchị ọ dịkwara ha kwadobe ndị be anyị ka e were ana be anyị mepụtara ihe ọ dịla anyị mma dịka ihe a ịrụtụrụ aka ugbu a ị na-anya efuna ewe ebe ewepụtagasịrị a sị na ndị mmadụ ga-ebi ewepụta ogbe a ebe ndị mmadụ ga-ebi a ga-ewepụta ebe ụmụaka ga na-egwu egwu ebe a ga-alụ ụlọ ọgwụ ebe a ga-alụgasị ụmụ ihe dịgasị ebe ndị mmadụ ga na-abịa ewe aṅụrị na-egwu egwu ụfọdụ bụ ndị nọgidere ma okporo ụzọ anọgide eje kpojuo aja ebe ahụ ele anọgide eje wakarịta ofu ebe ndị edebere ka eji na egwu egwu ma ọ bụ na-eme ụmụ ihe dịgasị anya ma ọ bụ ka ụzọ na-aga ya ụfọdụ ejekwa ebe a jekwa kpojuo ebe a niile wulekwa ya lụba ụmụ ihe dịgasị anya mana dịka isikwu ndị ọchịchị ga na-afụ ha agaghị atụpụ ha ọnụ mana onye zuru nke ya na-achọ ịlụ ụlọ elu ka ụfọdụ ndị ga-eje buru ụgbọala dee magide akwụkwọ ọnụ ụlọ mechie ebe onye ahụ na-alụ ihe ọ na-alụ mana a ga-afụ ebe niile ahụ edebere si na ụmụaka a ga na-egwu egwu a ga na-eme mmemme a ga na-alụ ụlọ ọgwụ a ga-alụ ụlọ akwụkwọ a ga-alụgasị ụmụ ihe dịgasị anya ahapụ ndị mmadụ ha na-ele ya kedu ihe ga-ekwu gbasara ya bụ ihe bụ n'obodo adịrọ mma maka na ihe ahụ niile na-eme ha ama nsị na ha marụ na onye jiri ego o mee ihe sọrọ ya sị na onye ji ego na-eme ihe sọrọ ya mana onye ejighị ego ọnụ ya ka iwu dị anyị wee na-anyụ ndị be anyị mgbe anyị bidoro gwawa nwaanyị eziokwu ihe adị mma ụfọdụ na-ekwu mana nwere nke anyị kwuru mgbe nwanụ asị na adị mma bụ ụlọ ndị ọkwanụ ọganiru ụmụ anyị ka anyị na-eri maka na akwụkwọ nsọ ndị na-ebu akwụkwọ nsọ si
na Chineke kere mmadụ na oyiyi nke ya mana anyị mmadụ hapụziri oyiyi nke Chineke mebezie ka anụmanụ afụ ụzọ a ga-esole esogbe ọfịa. Kedu ka mmadụ ga-esi wee fụ ụzọ enwepụtara a na-aga ebe a ga na-egwu egwu ụgbara aja kpasa ebe ahụ na-ekwu odo ya ihe na-akpọ ụfọ fence odochie gbaa ya ogige lụọ ọnọ na ya. Ụfọdụ eje kpojuo ụzọ mmiri alụchie ya mmiri asị na ide ebuwe ndị mmadụ. Ka anyị wekere na eziokwu mee ihe kwesịrị anyị ka anyị na-eme ifu na Igbo anyị a ya adịkwa egwu anyị nwee ndị ọchịchị ya akwụwa aka ọtọ na-ekwu eziokwu onye mefie na-eme ihe iwu kwuru ifu na anyị ya adị mma ma ndị na-aji azụsị ndị mmadụ anọ azụsị ha na ha gbafuo jee lụọ ebe ọzọ ebido kwụsị ya efu na ọtụtụ ga-abata n'Igbo lowe ihe asị a na-ekwu okwu Dubai na onye nke agbajere ebe a na nke ekwu okwu Lagos nke a na ndị anyị tọrọ n'ugwu n'ebe mepere emepe mana bụ ndị a ije n'ebe ahụ ego ha ji azụ ana ebe a na ka esi enweta ana na-adị mfe onye nwanụ ịma ndị n'ugwu mmadụ lesighị ana onye ọzọ abịaleghele ya mana o juru n'obodo anyị mana ọ dịbụkwa karịa n'Enugu steeti anyị ọ karịkwalụ na mpaghara ebe dịgasị aga amaghị akpa afa mana ha mara onwe ha o nwere ndị nke merụ nke ha mere na mbido afa wee rie ego mmadụ ndị ha mere ejenti ndị lelu ana ego ha na-eke ofu onye mmadụ na-abụ nwanne wee rie na mpaghara Enugu anya mama mkpafa mana ama ndị mmadụ ma ife m na-ekwu o mechaa ya nwaanyị wee bela akwa wee jee tụọ ya alụsị ha na-anya moto ha jizi na ego wee gota ji wee jee mmemme wee luo n'ụzọ moto wee kụgbuo ha gbuo ha moto nwanne ha ji ego nwanne wee ego nwanne ha eliezi okwu a na siri ike ụfọdụ ada aghọta anadịbaka alụsị ụfọdụ ada aghọta mana gị na mmadụ na-eme ihe gbasara ana debe aka gị ọcha idebe ha aka gị ọcha onye ahụ mee iwe okpukpu aja ana o jere gị ije ọ na-eje ya bụ na ọ bụrụ na iji ana na-akpa eme mpago ele ana maọbụ ebe ifuru ana mmadụ ịwana na ya si na enweghị ihe na ya gịwa ma ihe na-eme na-enweghị ihe a na-eji ga-eme na ịkara aka na nke ọzọ ị na-aga aka na onye aka ya na-adịghị na-eji ọfọ onye aka ya ji ọfọ mara ihe ọ ga-eme ya bụ na ihe anyị na-ekwu bụ n'ala Igbo biko ka anyị mekere na ka ọ dị mfe ka ụmụ anyị ji ego natabanụ bịa lụba na ụmụ ihe a na-asị abịa lụọ mekpebe obodo onye zụọ ana gbaa nri ana dịka esi eme ya na omenala Igbo biko nri hapụrụ ya ka ọ lụọ ụlọ ya ma ọ bụ lụọ ụlọ ọrụ ya n'udo gịwa na-eji afụ olu echi ugbu a ewere ka ndị ọchịchị ji sapụta akwụkwọ gị ije na kporo aja kpojuo ụzọ ndị mmadụ kpojuo ụzọ awara ịnakọta na awakata ya na-elesi ya ndị mmadụ a na-alụ ma ọba afịa ma ndị na-alụ ọrụ nka ma ihe dị iche iche olue ka ofu ọchịchị ji sapụta akwụkwọ nke unu etirisie ya ugbu a ụfọdụ asịba na ndị ọchịchị emebekwa alụ mana oge ị na-ekpo aja ekpoju ụzọ awara oge ị na-ekpo aja ekpoju ọwara mmiri oge ahụ ị na-eje ele ebe ewepụtara si na ebe a ka a ga na-egwu egwu n'ogbe a ebe a ka a ga na-eme nzukọ n'ogbe a maka na gboo ọ na-abụ akwacha obi a na-akwapụta ogwe ahịa ebe a na-eme nzukọ na ebe ụmụaka na-egwugara egwu nakwa ebe ndị mmadụ na-ekpere agọ anị ha a na-ewepụtasị ya na gboo kedụzi ka gịwa na-ejezi ezi ele ana obi maọbụ ana ewepụtagasịrị ndị mmadụ ọ bụ na aka gị dị na ya wepụ ya aka ugbu a ihe anyị ji ekwu ihe bụ na ụmụ Igbo na-abata bịa chọrọ ịbata ha batabagodi bataba chọọ iwere ana chọọ imepụba obodo unu mere ya ka ọ dị mfe eze ọ bụrụ na ogbe nke gị kpọọ ndị akpa obi a kpọọ ndị gị na ha na-achị dọọ ha aka na ntị si mee ka iweta ana dị mfe ego eji azigozikwana ihe akarịzikwa eme ya ka ọ dị mfe ka ụmụ anyị natawa mepụba obodo ịma ọ bụrụ sọ ego eji ego maka na igo
nkwa na nkwa a na-agụ na ezi mpaghara ebe dị agha na Enugu ofu mpaghara ebe dị agha ahụ ka a na-ekwukwa o anya ya mkpafa asịghị nke a ndị nka ụmụ okorobịa ụmụ agbọghọbịa ụmụ nka ụmụ asị okene kwanụ ịga na nde naira abụọ ihe ji nde naira 3 wee mee ihe dị na ya mgbe ihe emechi ya ike agwụ gị o nwere ndị ya emegide ha were iwe na-ahapụ anị emechakwa ya abịakwasị ịlụ ihe n'ime ya ebidokwa n'isi mebekwa isi ọgbọ na-eche agụ ọkpọ nke a ndị agwụ nke a ọ dịrọ mma. Gịnị ka ọgbọ na-eche agụ apụtara? Maka na ọnọkịta ndị mmadụ atụka ihe ọzọ. Gịnị bụ ọgbọ na-eche agụ? Ka m si wee nghọta ọgba na-eche agụ bụ ụmụ nkorobịa na-echekwaba ana ha nwere anabịa ọhịa ọ bụ ndị na-echekwaba ụmụ nkorobịa ndị ọbara na-anụ ọkụ ndị ntorobịa onye abụ ndị ezi bịa ka ha nweghela anị ha ajụ ịchụọ ya na ọgụ ha nụwa ịchụọ ya na mgba agbawa obe isi chọọ ya maka ọbara ike kadịfa ọya bụ ọgba na-eche agụ ka mma mana ka ha si wee mezie ya adịrọ mma ihe emeche ọgbọ na-eche agụ gụọ anị kwuo ụgwọ ọgbọ na-eche agụ ịbịakwa ịlụ ụlọ asụkpa gị bịa ekwu ụgwọ ọgbọ na-eche agụ ịbịa imezi ụlọ gị na ị ga-akwụ ọgbọ na-eche agụ ya bụ ihe adịrọ mma a na-eme ndị mmadụ ka ha gbaba mbọ mmeziwe ebe anyị ka ha na-eme ka ha gbawa ọsọ ọ dịrọ mma. Ọ dị mma. Ugbu a gị weziri ohere itinye ọnụ n'ihe anyị na-ekwu maka dịka o si dị ihe anyị na-ekwu bụ okwu gbasara ana ka o si ada n'ala Igbo ndị ọgbọ na-eche agụ na ihe ndị ọzọ ihe a na-emezi mere na ụmụ anyị na ndị ji ego ịnatazi bịa zụọ ala na-atazi ha nsogbu a na-enye ndị mmadụ tupu eweta ana na ala Igbo ka anyị na-ekwu n'ọnụ ka ọkachasị ụfọdụ ndị na-eje ele a na ebe ewepụtagasịrị maka mmemme maka mmepe obodo maka egwuregwu maka ụmụ ihe dịgasị aṅa ebe a na-eme nzukọ ndị mmadụ pụta ha eje lee ya ụfọdụ ejekpo aja kpojuo ọwara mmiri ụfọdụ ekporo aja jekpojuo ụzọ ekewapụtara ka ụzọ wee dị mfe ka ndị mmadụ wee na-agafere ele ya wacha ya ụzọ adịzie mpịkọrọ ele ya ụmụ ihe a niile adịghị mma. Ndị niile ụmụ ihe a dị n'aka ọrụ a dị n'aka n'ala anyị n'ala Igbo nebere na ya ndị eze ndị ime obodo ndị ọchịchị dị iche iche ka nebere na ya a ga-ewebezi okwu n'ugbu a maka ịtị ọnụ cheta na afọ gị ga-abụrịrị afọ Igbo ị ga-asụ Igbo yere ya agwakwanara ya ọgwa ịkpọ na efu itoolu asaa otu efu na itoolu maọbụ efu iteghete efu 2 3 1 efu na itoolu enwekwara ike ịkpọ anyị na efu asaa efu ise efu asaa iteghete efu na itoolu ịkpọ anyị sụọla anyị Igbo yere eye akọrọ ihe ndụmọdụ nke gị na afọ gị ga-abịrị afọ Igbo gwa m afọ gị na-ebe iche akpọ Wada ya gwa ya afa gị n'Igbo doo. Ngwa gaa n'iru nwada Adaeze. Ihe nchọrọ ikwu bụ mgbe nna m chọrọ ịzụta ala n'Enugu n'ike ndị ọgba na-eche agụ na cheteghị ego mgbe ha bịara ka o gotetere ala a na ego ọgba na-eche agụ site ego chọọ ibido kụọ ụlọ ebe ahụ a na ego ọgba na-eche agụ ihe ahụ ya bụ ndị mwute maka na anyị chere na ọ bụrụ na akwụcha ụgwọ ọgba na-eche agụ nke izizi na ama nkwezi ọgụ ọkwa ya na ncheta nke ka ezi ka unu si mechaa mezie ya Adaeze ka e ka unu si mechaa mee ya unu kpezikwala ya ka a ka na-eme ya anyị na-akwụ ihe niile ha tụkwa anyị mere anyị na-akwụ ọ dị mma ọrụgo na ebe ahụ ngwa daalụ mana ihe a na-anyị data ọ karịrị akarị ọ bụ ezigbo ihe mwute ngwa daalụ Adaeze daalụ
ka anyị na-ekwu ya ka Amechi Ugwuele batara Amechi n'onwe ya Amechi ka ị mere nwanne nwoke adị m mma Chizzy. anyị na-ekwu maka okwu ala ije na ịbata n'ala Igbo ụfọdụ na-achọ ịbata ewe ndị ji ego anyị ekwugidego ka ndị mmadụ were akpụrụ anata ụlọ ka a bịarụkwa mmepebe ụlọ ọrụ ka a ghara ije na-alụzi ya na mba ozi anyị na-enweta mirikiti na-achọ ịnata na-asị ha na-anata na ụfọdụ hapụrụ ana ha dịka Obiora si kwuo ụfọdụ kwụgide ụgwọ ana a ga-akwụkwọ ụgwọ zụọ ana akwụgide ụgwọ ana na ọgba na-eche agụ ma ha chọkwa ịlụ ya ego a na-anaghị anọgide ọkarịa emechazie ụfọdụ ejiri iwe hapụ ana wee na agaghị abịazi mepe ana ụfọdụ bụ ndị na-eje ekpojucha ụmụ ọwara ebe ewepụtagasịrị ya ga na-eme nzukọ n'ebe ewepụtara ndị mmadụ ga na-eme nzukọ ụfọdụ bụ ụzọ ndị awagoro asị na a ga-ahapụ ụzọ a ka ofe wee dịka ọtụtụ mmadụ wee na-agafe ụfọdụ ejekpa bili ya gbonye ya aja wee na-ele ya ụfọdụ bụ ndị ihe dị iche iche alụ dị iche iche na-eme ụfọdụ bụ onye zụọ ka ọ sị ka ya pụta tupu ọ na-abata onye olele ejekwalịsị ya ejelegharịa ya Amechi gịnị ka ị sịpụrụ n'ihe a ịma na mgbe anyị nwere nzukọ na onwe ndị bịakwutere anyị ebe a na-akọwa ka o si wee dị na ama ha n'ime Enugu ebe a ha sị na be ha bụ na ha bi na Tinkers Corner ebe a na-akpọ Tinkers Corner n'Enugu na Enugu ebe a na ngwuru ha bụ Akonameze Street maka na mgbe a bịa kwuo nsị ka njegodo ebe ahụ afụ ihe a bụ ụzọ ndị ọchịchị wepụtara hizie kewacha ebe anwa wepụtacha ebe a ga-ebi na ebe ụzọ ga-adị ndị a bịa ngwa sị na onwe mgbe ha bịagburu bịa wee jee gwubie ụzọ gwubie ụzọ si na a ga-arụ ụlọ n'etiti si ndị nke ọzọ si n'aka nri bịawazịa ndị nke ọzọ si n'aka eke ekpe bịawazịa ebe a na-aga ọ bụ ara mkpịsị ebe na ịgafere ha si mba na ịtụ aka ha si chọọ ime ya ma ebe ha ji ruo ha bụ n'etiti ụzọ eje kpee n'aka ndị oyibo abịacha mana ha na-akọwa na ka ha bịa jee mebiere ha aka azụ mechara ha nye ha ego asị ha nachitekwa azụ ha ebutewe ngwa eji arụ ụlọ ịmana mgbe ha bịara mee nwa na onwe m bịara kpọọ ndị Capital Development Authority Enugu Capital Development Authority nsị ha na onwe ndị bịa kpesa na Akonameze na nwere ndị n'ike bịa na-ana ha ụzọ etinyere ị ga-eresi mmadụ ana nye ha gọọmenti abịa kewa ebe ahụ etinye ụzọ ọ gara esi n'aba gị nwa resịrị onye ọbụla werere ụlọ obibi ga-ewerere ụzọ iresi onye ahụ ana onwe ụzọ ịbịakwa bịa werekwa ụzọ ahụ anyị nyere onye asị ana na bịa ije iresi onye ọzọ itinye ụlọ n'etiti ha ndị asị mba eje kpesara ndị na-afụ maka ya ada eme ha atụgharị ha na-egosi na etu ndị a si eme ihe a gosiri na ịma na asịrị ịfụ nwaza na-agba egwu ịmana ọ bụrụ sọsọ ebe a ka ọ na-eme ihe anyị ji ekwu ya bụ ihe a dị ka o zuru ebe niile ugbu a ebe niile a na-ere ana ihe mere ya bụ na ndị ụmụ Igbo ji ego na m ga-akọrọ gị eme na Rivers Steeti ndị na-eme ụdị ihe a na onwero na nnukwu isi bụ ihe a ji ebi onwere onye iwu ga-eme ya ihe ọbụla onwe ihe karịrị iwu ịma na ndị a na ha ekwu na ndị gọọmenti bịara ebe anwa na Akonameze Street anwa jee dee ndị Capital Territory jee dee stop work ya kwụsị ọrụ ha ka na-arụ na ka anyị na-ekwu kịta anyị na-ekwu ha ka na-arụ ihe a na-arụ gote mmanya na-anwụ nọrọ ebe a na-anwụ na-ede o nwere ihe kara ha obi Chizzy ihe kara ha obi ya ji eme ya bụ mbụ o nwere ike ndị asị ha na ha ga-abịa dee kwụsị na ọrụ arụwa arụ onwe iwu na ọkwa ịma na a na-eme ya hapụ na ihe anyị na-ekwu mewe na ihe unu na-eme ọzọ bụ na ha nwere ike ọ dị ha maka na ihe kpatara iwu ada arụrụ ọrụ bụ eriruo aka na iwu onye na-edebe iwu rie ego o nwerozi aka ahụ o ji jide ego o nwerezi aka ọzọ ọ ga-eji wee mee ihe o kwesịrị ime mana ndị a hụrụ ntutu taa na ụzọ a mmadụ ama bịa gbabie ebe ha
ndị obodo kwupụtara ndị bi n'ogbe a nwa kpọrọ igwe Julius Nnachi igwe ndị n'ike si a na-ekwu ya na-eme ọ sị na aka ya dịrị anya ya marụ maka ya si mmadụ akpọziri asịzi ekpesara ndị bụ ndị oyibo na-afụ maka ya ndị eje kpesara ha ịma na onwe na Rivers steeti ndị kwere ihe eji mara ha bụ ire ana ha eresi gị ya erekwasa ikwu ihe ebe a ka ndị be anyị mụtaziri amarụnụ m o nwere onye a na-akpọ Dogo na Rivers steeti onye a megidere ihe ha na-asọrọ ya ọbịa nara mmadụ ikwu ọsị ka egbuo gị ikpekwado egbuo gị ya ka emegidere gọọmenti abịa hiwu ụlọ ọgwụ Dogo eje kutuo ya Amechi na-achị mgbe ọsị ya n'ọha nwanwana Amechi asị ya gịnị ọsị ya n'iru ọzọ ya kutuo ya eje kpụrụ Dogo na nga Dogo amụrụ na ya ga-ana nga n'ụwa ọ na nga ọ nọrọ na nga atụrụ ya nga wonye ofu arọ ọ nọ ọnwa asatọ isi ejie ya oyoyo biko eje kpụpụta ya kemgbe anwa o jedebe na ana mmadụ mana kedu onye ga-eme ya ebe a onye ga-eme ya ndị ọchịchị ọ bụrụ ngagharị iru aka ka agwa m ndị mmadụ na anyị ga-afụ etu nke akọrọ mezi a ga-esi wee gaa ị na-asị mmadụ ya si ugwu ọsọ data bịa goro ụlọ ruo wube ebe ọ ga na-emewe ihe ọ ga na ma ọ bụrụ ụlọ obibi ebe ọ bụ igoro ka ị na-apụ eresi onye ọzọ onye ọzọ bịakwa eresi onye ọzọ akwụ m na mụ na onye m o jọrọ igosi m ebe o rere ana ebe o goro ana anyị afụọ ana ya dọrọzi anyị achọwa anyị achọ ka ga-esi wee chọ ala achọ anụ efuo ana na-efu mana ndị a na-eme ana mmadụ goro efuo maka ịbịa ịbụ na ụzọ dị n'ụlọ dị na ana anyị goro ego ị chọwazi ana gị fọrọzi arụgo na ebe ahụ eresighị onye ọzọ ọ bụrụ ezigbo ide iwu ka ọ bụ kedu ihe a ga-eme n'ụdị ihe a ga-eme bụ onye ha mewere ya bịa tiwe mkpu bịa na Solid FM ebe a bịa gwa anyị ọ bụrụ na ya bụ na ihe na-ekwu bụ onye o mere ndị obodo a da-apụtakwu okwu a na-amaja ọnọgide amaja onye ha na-abịa ha dị n'ọtụtụ bịa ndị a ga-adị n'ọtụtụ bịa si rụwa ọrụ na onwere ihe ga-eme rụwa ọrụ ime tie gị ihe ije kpọta ndị uwe ojii ha enye ha ego ndị uwe ojii anasị gị bịa echi ọkwa ha jere gwa ndị Enugu Capital Territory Development Authority ha na-ekwu ya na-eme akụrụgbaga ọ mgbe anyị kpọrọ ha si ha na ọnwụkwa ndị na-abịa ebe a ka ha kpesara etu o si wee dị ha kedu ihe na-eme mgbe a ka ha bịa jewe ebe anwa jee si ha kwụsị ọrụ ka anyị marụgodu ma gọọmenti nye iwu ma mmadụ a ga-asị na ha ka gọọmenti enye gị iwu kịta anyị na-ene anyị ka a mara ege na onye a na-agwa ndị mmadụ onye ha mere kpesa pụta kwuo okwu anyị were mmadụ gwa m afa gị na-ebe isi akpọ ekele gị Samarina ngwa bee gị ihe a nna anyị kwa na-esi n'obodo ego nsogbu enwere bụ na ọkwa gọọmenti kasị ọhịa dị nwa ala niile mana nna gị mana erubere ihe mgbe esemokwu dapụtasị gọọmenti agbanwe ike nchetadozie ebe a ka mpụ kacha gọọmenti ọkwa mmadụ ọgbakwa mmụọ erute mgbe gọọmenti ji apụta ma ndị igwe jiri ike nkwụmọtọ ihe ọnụ na ama anyị bụ ihe Igbo na-ata ahụ kemgbe eluigwe eji enweta Naijiria ji afọ nwụọ tize ahụ enweghị ụzọ anyị nwere airport international airport seaport. Daalụ Samarina mana nke a na-emezikwa n'ọkwa ndị Igbo na-eme onwezi ha nke ndị Igbo bụzi ndị na-emezi onwe ha maka na ka esi na ana gboo na ala Igbo ma onye na-enweghị chọọ ịlụ ihe onye iwu ndị nwaanyị na-abịa si gị lụọ ihe a na-enye mmadụ mgbu a mana ihe na-emebegodu a ka were usoro ekwesịghị ijezi mmụta nke ndị mba ọzọ bịara abịa hapụ na onye resịrị ana onye ego ego ogoro gị ana siere gị nri dị n'ime dị ka esi mee isi ya mee ijekwa gwere anyị arịsị onye nwaanyị ekele gị Ugo ụbọchị ole ọ dị mma eme kpọghachi n'azụ na ihe anyị na-ekwu pụrụ ịdịzi iche na ihe na-agụ ọ dị mma ka ihe anyị na-ekwu bụ okwu ala ka anyị si eme ala na ana Igbo ka anyị na-ekwu maka ya gwa m afa gị na-eme isi akpọ
Afa gị na-ebe iche akpọ? Afa iwere afọ Igbo? Ngwa bee ya nkenke. Ngwa gaa n'iru. Gaa n'iru. Ndị na-azụ ya kwesịrị ịkpachara ya tupu ha na-azụ ala. N'abalị na-ezu ala na-efuru ya. Mana onwe ndị na-azụ ya n'ọlụ ya furu ya. N'ezi na-esi ga-eji gụọlị furu ala ya. Kedu ihe a ga-eme? Ibe na-enye kwasịrị ife bụ bụrụ ego ya ka ị mara ndị mmebi anị na mara ma ndị ọdịnala ndị anị ahụ na chief na ndị eze na ndị ntụgbara ndị ọgaranya eso nwere anị amabụ na ọbụji ego onye ịnapụrụ obodo Igbo ihe na ọtụ eti ihe ka 40 years na-enatazi edebe asịlego na-eme foundation igbe iji gbatazi ndị ọzọ na-enye ike ha mma. Daalụ. Ndị obodo igoro anyị sọpachara ya sọ ọrụ ahụ ụlọ mana foundation sọpere sọpụtapụta otie ibe. Ngwa daalụ. Ihe na-eme mmadụ zụsị ala onye ọzọ eje leghachi ya. Ụfọdụ ọ bụrụ na ha eleghị ya eje onye achọzi ịlụ ihe ọ kwesịrị ịlụ na ya abịakwa nagbakwa ya ego ọzọ si na ha na mbọ ọgbọ na-eche agụ mana a na-eche agụ mana ọ bụrụ mmadụ ka a na-eche afụzi agụ a ga-echekwa. Afa gị na-ebe iche akpọ? Ekele gị sụọla ya Igbo yele gị gwa ya afa gị na-ebe iche akpọ. Onye iwere afọ Igbo nwanne anyị nwoke? Ọ dị mma. Nwanne anyị nwoke achị na ekele gị nwanne ka ị mere. A na-anụ na-etere okwu afọ dịka Chukwugbo kere Chizzy anọkwa n'ike abụọ. Gaa n'iru. Mmadụ ike ala jere ya ọkwa nwere akpata ya anyị kwuru ike ọchịchọ mana ịgwakwa igwe ebere na-aga n'obodo ya ọ na-achị ọ bụrụ iji ego karịa nke ọzọ igwe were ego wee ụgwọ ọnụ ọya bịala akpata ihe na-emekwa akazụ ya omenala ahụ bụ arọ ọ bụrụ omenala mana ka anyị wepụ aka enwere ofe ma ọ bụla ndị anyị ga-anụ nke a maka ihe dị otu a na-eme ka obodo kpochie onye eweta mmepe n'obodo na ihe ọjọọ bụ ihe ọjọọ na-aga n'ihu. Ngwa daalụ. Afa gị na-ebe iche akpọ? Ekele gị. Afa gị na-ebe iche akpọ? Ana m ekele eziokwu bụ ogo na Enugu akpọ. Eziokwu bụ ngwa gaa n'iru. na-ana okwere otu ihe abịa ezigbo ike abụghị na onye na-emekwa nke otu nọ na ya ọkwa ahụ ọ bụ ihe niile na-agba ndị taa ihe ndị ọzọ jee otokwana ihe na-eme anyị nwa obere oge agabiri nwụọ amakwa ebe nke onye ọbụla ebe ike akarịta n'anya ọ bụkwa ahụ ndị Igbo nkata mmadụ ji ebe ahụ mmiri a na nri maọbụ ndị a onye na-abụla nke gị ọ bụ arụ. Ngwa daalụ nwanne anyị nwoke. Nwanne anyị na-akụ n'ile ala lekpu ya. Ụfọdụ ada amara ihe bụ ihe gbasara ana abụ ihe eji ego ọkachasị aja ana onye gị na ya na-emejide gị ọfọ wee obere ihe o megha gị isi na ị ga-esi iwekwa ike isi na mmadụ. Gwa m afa gị na-ebe iche akpọ? Afa gị na-ebe iche akpọ? Ekele m gị. Anyị dị mma. Ọwa bụ eze. Ngwa gaa n'iru. Chizzy, isiokwu tọpiki gị taa mara mma. Ọ mara ezigbo mma. Ihe njisi na ọ mara mma bụ na ihe a bụ problem ndị ụfọdụ na-enwegasi. Ihe m na-azụ ana na-ele gwa igwe obodo ahụ ihe ọbụla a na-eme ka o si n'aka ya wee pụta ma ọ gbadecha agụụ ma ihe niile a na-eme ya si n'aka ya maka na ihe ihe ji egbo igwe bụ na ihe afọ onye goro anyị ọbido ịlụ ụlọ ọrụkọta ụlọ ego ya agwụ o nwere ike ego ya agwụ nke a na-akpọ n'ọnụ isi rinta
ọrụgo afọ ite ọzọ ọ chọpụ ibido ọzọ ndị ọbọnechi agaghị agakwa ebidokwe na ọkụ ego ihe akwụkwọ ndị nke wepụtara onye isi na-emedo ala ya a na-akpọ chairman n'ọrụ ndị Igbo onye nke ahụ nọcha nke ya pụọ ọzọ ya abata akwụkwọ na onwe eze anọ dị eje mkpọkwa onye metụrụ ala ahụ ewepụwe ihe na anụ niile nọgechi ebe ahụ anụ gị na-adịbụ 110 ọdụwaze 22 ụmụ ihe a niile bụ arụrụ anyị ụmụ ihe a niile bụ arụrụ anyị anụ gị yapụ na igoro n'oge n'ọnụ iti 100/60 onye ọchịchị ọzọ batazie onye ọchịchị ya na-ete maka na aha anya ọzọ batazie nke nọzọ anọ debere gị afọ ọzọ ya bata ebido onye isi wepụwe ihe ewepụgide a na-enwetakwa ihe dị ka anị buru ibu ọzọkwa ya elekwasị ya n'akpa kedu ihe a ga-eme arụ karịrị n'ebe ahụ ndị igwe niile ọ bụrụ onye ekwu omume ndị ọchịchị anyị bụ ndị igwe ma ọ gbanecha aka ma ihe a sipụrụ n'aka ka a na-eji ya ọ ya bụ onye kpacha ọgbanecha bụ ọrụ keta ụlọ ebe ike n'ogbu ya o jee chọwa n'ego o nweta ikikere ọgbanecha onye ndị ọgbanecha ga-adakwa onye nke adacha ndị ọzọ adọkọta ụlọ ọgbanecha mmadụ na-anwụ anwụ n'ihe ahụ. Daalụ. Obiora, dịka ozi gị si dị, kedu ihe ị ga-agwa ịnọ na ka ndị mmadụ si kwuo enugo n'ihe anyị nọọ ndị ọchịchị ụfọdụ bata eji na-ekebiri ala ka ha wee weta nke ha maka na ọ na-akụ ụfọdụ na-atinye uchu na nkenke na nchịkọta okwu gị. Ihe a echetalụ m ihe ndị ọchịchị ana Igbo anyị a na-eme ka ha buke n'ala meziwe obodo maka ọtụtụ n'ime ha bụ ana ebee ka ana dị gbachalụ ele wuye ego n'akpa ka anyị meziwe obodo anyị kwụwa aka ọtọ wee na-eme ihe ka o wee dịla anyị mma maka na abụ na agbado okwu na mmezi obodo karịa elela na ele ha ana ekwenyere m na obodo anyị adị mma karịa. Amechi, na nchịkọta okwu gị efukwana ihe ndị mmadụ kwuru. Na nchịkọta okwu mbụ ka anyị kwudebe na obodo anyị adịrọ mma ma anyị nwa so na-eme na obodo adịrọ mma maka na ndị ha niile si n'aka bụ ndị nọ n'ọchịchị na ndị nọ na ọkwa ịhazi obodo bido n'igwe na-achị obodo ebe a na-ekwu na tinkaskọ na o nwere obodo mmadụ o nwere ndị rere ya o nwere ndị na-abịa asị n'obe ha n'agbanyeghị na unu erega ebe ahụ mmadụ resi mmadụ ana ị ka nwere ikike ịbịawa ebe ahụ na-asị n'obe gị onye bụ mbọ ndị igwe ndị na-eme na ha bụ yut obodo ụmụ ntorobịa na-anọ na nka na nka ndị nọ na gọọmenti n'afọ dịka a na-ekwu ndị ministry of land ndị ngalaba ministry na-afụ maka ihe gbasatara ana ụfọdụ na-arụ ebe anwa bụ iruo ha hapụ eziokwu ha nara ego ha eje na-ata ndị mmadụ ahụfụ ị na-agbagharị na igore gị ji akwụkwọ ya ebe a ka ọ dịkwa na ndị Enugu Capital Trade Development Authority ya na-ekwu bụ ebe ị na-arụ ọrụ rụọ ọrụ ọfụma ka a mara na obodo anyị ọ ga-adị mma. Onye chọkwa ịzụ ana jụọ ajụjụ ọfụma mara jụọ ka ị mara ma isokwa n'ezigbo aka ndị maka ana anwa abanye ka ọ ghara ịbụ na ijegoje egoro ana mmadụ gogoro. Ọ dị mma ndị ọchịchị na-anọ na ya ọ bụ atụọla ọmara atụọla ofeke isi n'ofe biko ọ bụrụ ije kwurisibe ụlọ nne mmadụ ugbu a ewe ebe ewepụtagasị ndị ma ga egwuregwu wepụta ma ebe a ga na-ekpe ekpere ma ebe a ga na-alụ ụlọ ọgwụ ma ebe a ga-alụ ahịa dị iche iche ụfọdụ ejegole esisi ahịa ejenala ego ọnụmara ka esi edozi obodo ndozi ahịa ọfụma ejenala ya na mmadụ alụchi n'ụzọ maka na ọkachasị ihe anyị na-aja ada aka na ntị bụ ụfọdụ na-emekwa ndị anyị bụ ndị na-anwụ ọnwụ mberede n'ihe gbasara ana jiri eziokwu saa ana awakpụna na ana mmadụ ịwakpụkwa ya ana na-erikwa mmadụ ya bụ ejikwa na sị na a na-eme ya na mba ọzọ ka ị bịa mebe ya n'obodo anyị ala Igbo dịkwa iche
ya bụ na ị ga-akpachara ya fees a n'anya onye lere na mmadụ onye mara ife na ose okwu ya emenina ya ka anyị na-ekwu ma tupu ịbanye n'ala jụzie ajụzie gịwa ejekwana n'ịmaka wee banye n'ala mmadụ ime ya akpụkpọ oge na ihe gbasara ala ị ga-atakwa afọ ịnụrụ ihe Obiora kwuru gbasara onye mere nke eji ọfọ ọ na-eme ya bụ na atụọlụ mala atụọlụ ofekofe isi onye ọbụla jiri obi umeala ka anyị dozibe na abalị anyị ka ụmụ anyị wee bataba ala Igbo wee bịa mepụba ala Igbo ka anyị menụ iweta ala dị mfe n'ala anyị ekele m onye ukwu kele onye nta kene Obiora Aneke kenekwa Amechi Ugwuele ọ ga-adịrị unu niile mma daalụnụ abụ m Chizzy Ani echi anyị eme ya n'ụzọ omenala n'ụzọ pụrụ iche mbugharị ọnọdụ ugbu a elebe afịa wee gbaebezie n'ụmụ ihe ndị ọzọ anyị wegasịrị ime ebe a elesịa afịa oziọma eji ofe wee duru wee gaba n'oge nke ya abụ m Chizzy Ani ọ ga-adịrịrị ndị Igbo niile mma ka ọ dị enyele ya o 9PSB ụlọakụ gị asachiela 9PSB ụlọakụ ga-ekwe ka imepe akaụntụ na-agakwuru gị ha n'ụlọakụ kama ebe ọ bụla dị ka ị ga-emepe akaụntụ ụgwọ ọkụ na mmiri